ọkwa nkwulie ọkwa ekwuru m esi nọ ndị bụ nwaanyị obodo for life n'ọfụnwa na reply na under that post. Ndị nụrụ nwaanyị obodo ọfụnwa ju na post a na reply. Ịghọtago na kọmentị nke fanasịkwa onye nke asị azụ anụ ụka na ọgbọsịkwanụ m na-akọ elikwa ebe a nwaanyị a ịkọsịa ije zuoro onwe ike. Anyị nwa bụ ndị azụ anụ ụka. Ịghọtago nwaanyị obodo here I come ahead. Anyị nwesị ụmụazị lucha 16 17 years. Ịghọtago nwaanyị obodo ọmụ na unu nwaanyị obodo for life. Enwe ife nji nwaanyị be anyị eme azụ anụ ụka. Ife kọmentị ọ sị na-azụ anụ ụka ndị ọkwa. Ịghọtago ndị odogwu nwoke gasịkwa. Ịghọtago mana ọ sị ga-azụ anụ ụka gbasakwana ya ka ife nwaanyị a na-akọ elidi ọ sịrị n'ọgịn na ayị ya ọ sịkwa n'ọgịn onye nke osikwa ebe mụnwa nkọ elisi njikwa zuo ike na fa bụkwa ndị azụ anụ ka. Ịghọtago at least ahead ka fanụ with nwaanyị obodo. Last I marry how far how market and how far. Ịghọtago